n'ime obodo Naijiria na ebe a na-eme ndị Igbo ejoka hụ pụọ na ndị Naijiria chekikwe n'ọfụma maka na oge lugo Igbo mgbe ndị Igbo ga-eji waghachi ya ije n'ụwa ma Igbo ekwezigo ahịa ya ahụ ka ị ga nụ Igbo ekwezigo iche obodo ndị Igbo ekwezigo iji obodo Naijiria iwe ndị Igbo mesiri n'obodo Naijiria ndị Naijiria kpọga ndị Igbo asị mgbe jụọ iwe butere ihe ndị Igbo ekwezighị iji obodo Naijiria ọbịa ịgba ije n'ụwa na alili ewu ewu iji n'ụwa iwe ji iwe si na ndị sisi ndị Naijiria ji wee freedom wee were onye Igbo chiri obodo Naijiria o wee nụrụ onye Igbo chiri obodo Naijiria ọ dị mma mgbe n'ụwa ihe ije n'ụwa ụwa na-anamakwa ọbịa ịgba ndị Igbo ekwezighị iji obodo Naijiria ozigbo awọ Naijiria ka anyị na-ekwuo nwa Naijiria kwuo ya ka anyị na-ekwu ndị Hausa chigo ọtụtụ ugboro akọta ndị Yoruba chigo ọtụtụ wolu ọtọnụ ndị Igbo ha na-ekwere ekwe ka ndị Igbo chi anya wee jụọ bụzikwa awụọ Naijiria wa ọbịa ịgba ndị Naijiria ụmụ ụwa ndị Igbo esokwe n'obodo Naijiria ya ka mụ na-ajụ wee na-eme ajụjụ nwajụọ isi iwe butere nne n'ụwa ndị Hausa chizia eme ya Yoruba chizia ihe chi ha ndị Hausa mwejuwa ihe sokwa gwawele Naijiria ọbịa ụmụ Igbo baghị ka anyị tụka n'ụlọ ọnụ ka anyị bụrụ ofufe n'elu o were ajụjụ na ajụ n'ebe anyị ebe ọ bụ na ga-ekwere ọka ndị Igbo wee ji ha ndị Biafra ahụ ka na-anụba anyị na-anịba anyị ji eweli Biafra ka anyị wee jiwo anyị ụwa na-anamakwa ịgba ọbịa wee were owu nwoke na-akpọ Naijiria nwa nwanụlụ ụmụ nwanyị na-atọ obuke nwe nwale ya nwa wee bụzie nwanne ọ bụrụ nwoke nwoke enweba ya ba n'elu ụwa ịma na agụlụ ya adamụ maka ịmali ndadabụ bụ aha ndị Hausa nke Igbo wee nwale ya nwa ọ bụrụ nwata nwoke enwegwe ya ayọ̀dele bụ aha ndị Yoruba n'elu ụwa ịgba ọbịa
ni mwawa we muzi nwanne bụrụ nwata nwoke aya chukwu nwoke mee chukwu nwoke ọbaba ndị chiwoke niile o chiwoke niile nwanne atọ n'iwe bili a na-eme ife n'ụmụ nwanyị niile we nwụsịa ụmụ nwoke ni na papa vanị ebili ndị jiri nwa onye nnaba bụ karịsịrị n'ahịa n'elu wee bụrụ chukwu nwoke nna gwa gị ọ bụ chukwu nwoke ya bụsị nke ikpeazụ Adamu bụ nke Ayọdele wee bụrụ nke etiti iwe ji bụrụ chukwu nwoke ka ọ bụ karịsịrị maka na chukwu nwoke ya masị iwe ya kasị iwe mali iwe n'ụwa na nna makwa a na-eme iwe ndị nna ba na-enwe nwụrụzi ya papa ba nwụrụ onwụ n'ụwa ka papa ba nwụrụ akpamoke wee bido akpamoke bido n'ụwa Adamu na Ayọdele kpọchikwu oge asị maka gịnị na nne ya hụkarịsịrị ya n'anya o weli ndị ọcha na-akwa akwa ndị ọcha ba na nna jiri nwa na-adị na mma ba na-akwa akwa ekinụ ka abasi akwa ọbịa ịgba iwe nụ ka abasi akwa akwa I am sorry, oh, I am sorry, oh. I am sorry, Nigeria have gone. I am sorry, oh, Nigeria have gone. Nigeria Wakufurandi has gone. Nigeria Wakufurandi have gone. You want your poly and Nigeria kenolo. Hey, Iba, Obia. Makanava marabon Najiri nwa baba ndị ibugo ka babo kesi bido n'eno kedu iwe bala eji kpọ ndị Igbo asị alili egbuo wana na makwa ndị Igbo baghị ihe ụka anyị na-ebe anyị jejiwa n'ụwa iro ndị n'ụwa anyị aga-atọ n'ịtụrụ ndị Hausa ebi ka njụọ anyị bụrụ otu ebi ndị Igbo anyị aga-atọ n'ọchụchụ na ma hei ọbịa ịgba ihe n'ụwa m ndị Igbo baghị ihe ụka anyị na-anebe anyị anyị na-anịchiwa n'ụwa anyị ebe ọ bụ na ọ bụrụzi n'iwọ Naịjirịa ịgba ije okoba nwanne m abọwa ndị na-eme Igbo ka ọ dị mma ndị ọnụ na-ekwuli Igbo niile ịmụ Chukwu Emeka ọdụm egwu Ikemba Nnewi Ikemba Nnewi o na-ede mma ọnụ na-ekwuli Igbo na-ekwu Emeka ọ dị mmadụ adị n'ịgba n'ịka hey chifuru afọ wazuru ike onye ọka dịrị mma ahịa ndị Biafra ji ahụ ụzọ wazuru ike na-ede mma Emeka ọ dị mma ndị Igbo niile chifuru Rogers Okorocha chifuru Rogers Okorocha bụ o were ndị
niile o were ihe ọlụlụ ụtaba na lụlụ ka mgbalika ga-eme Igbo ịba ọbịa Dr. Chimaru Kennamani gọvanọ ndị Enugu steeti onye ọganili mmanụ Kalaru odogwu Chimaru Kodogwu Dr. Ọjị Ụzọ Kalụ gọvanọ ndị Abia steeti bịa onye ọganili mma gọvanọ Ọjị Ụzọ Kalụ Edi Chris Ngige gọvanọ ndị Anambra ọnwa na-ede mma Edi Dr. Sam Egwu gọvanọ ndị Ebonyi steeti bịa Yanika Malika ga-eme Igbo Injinia Chuke Udenwa gọvanọ ndị Imo steeti bịa Chibuchi Akwa Sokorie ojozi ndị Igbo niile na-ede mma ojozi ndị Igbo oji Akwa Sokorie ndị Honorable Barrister Ugochukwu Agbala bịa wele ọchịagha ndị nsọ na-ede mma onye ụmụ abala agụ na n'ụdị niile Ugochukwu Agbala na-ezu Dizzy Pius Ayim Pius Ayim na-ede mma iwe mene Kenneth Prince Kenny Nnamani na-ede mma ọnwa Enugu steeti Senate President Odogwu Senate President gaba n'iru na Igbo n'azụ ọnwa Enugu steeti ilu ọda Senate nọ ka dị mma Reverend Father Ejike Mbaka Reverend Father Ejike Mbaka bụ Odogwu onye Chukwu ji atụrụ Igbo niile Fada Mbaka tinye ọnụ n'okwu a Amalika ga-eme ụwa ka ọ dị mma Chibukosibasi nwoke abụ bịa ụgbọelu ahụ gbara eze ama nke izizi na nafọ eze ndị Igbo na festaki niile ọbịa ịgba ọ dị mma ọchịagha mgbogbe niile onye ka kụgbu obi ya nwata na ya eze na nnukwu the youngest chief bịa wele ije n'ụwa nwata na ya eze n'uke niile isiri onye agha na-esi igwe godi win mmadụ bụ ndogwu kedu ibudu aji kedu ibudu aji igwe mbọgụ sekọndụ na ịkalarụ wosibu keleli ya Chibutoni Ndidi amaka eze ma Tumabreyi na Nsụka ọ na-ede mma Meyo na Nsụka Meyo na-eme ọfụma ọbịa ịgba ije wasibu kene Chinedu Oyere ọnọnaghị London Chibukri pati eze wakibi ya na odogwu Chukwu dị Okoye bịa nwoke nwa ọka na-ede mma Injinia Chijioke nne mmụọ eze akwụna na abụrụ su mgbadị akwụ ability na na-akwụrụ onye ọcha na-ega ije n'ụwa dị ogbugbo ọbịa ịgba oke
afọ ekelo oke nwa ahụ na na-akwụdo Sangito Papa Obinna na-ede mma ndị Igbo ekwesịghị ichi obodo Naịjirịa ndị Igbo ekwesịghị ichi ụwa na anamakwa ndị ka ga-eme n'ụwa ka ọ dị mma Chukwu dị ezugha igwe wewelu ugo na nakụ Eze Chudi Nigeria Limited Eze Chudi Ojije na-eme ọgọ Chobi iwe dịba ọdịna wee makụ na nakụ Chifu Chike Akụbue Nzi Akonobi Onekalarụ Nzi Akonobi na Nukene Nzi Akonobi ayili omuna na makwakwa Iwe beda Paul Arinze wande Itesi bulu nobi n'ọka enede Obia Iba Ugochukwu Osuji bia Skipo All Stars First Akinene Ugochukwu Osuji Imo State Idi mma o Skipo ne mọkọma Sambeze wafọ gbọdụlụ ugo n'ụbọchị o Akudo n'ede mma Akudo n'isowe bili Oyi Igba Ndị Igbo ekwesịghị iji obodo Naịjirịa Ibe na-eme ndị Igbo na-ewute me Uwe na-ewe iwe n'elu Alili ebu ụwa na anamakwa Ibu Chukwu emekọdụ megbo Chukwu kpọkọta ndị nwe ọnụ ka atụ alụ ọ dị mma Anyị bụrụ ofu onye n'ụwa banye Iwe ndị na-abịafụrụ na dị m mma Ọbịa Igba ndị masọ bụ na-agba mbọ ndị masọ bụ jisie n'ike ndị masọ bụ ojisie n'ike ndị Igbo onu atụzi n'egwu iwe menọghị mee ọgị nwanne m ụlọ gị ọnụ n'oke etiti n'ịkalarụ Chibuchi na-eru okpoko mere ọra n'ori mbite ezi echi n'okpoko eleghị mma wee ji etekwu Chifu Eze Chigoziri onye ọma Eze Chigoziri oke etiti Moscow nwanne Moscow Chifu Mike iwe dị ọrụ ọpụtala ikpe akụme Eze n'Igbo na shibiri one Ibe bada si oyi mee Ibe anyị atụ one kade Onye ọcha mụ Principal ya atụ kelele mụ lọrọ Adabialụ ụwa gbara akalazi ụwa dị mma Olili ewu ọmụwe ụwa na anamakwa Madam ọkọmegbu na mụ na ịdị mma ọkọmegbu na nwa anyị ka ibi ya Ibi na-emela ihe ololu ike nne Ibe mere Chiefs nwanne m Chasi n'ichida Chief Anachie wapụta obi ihe n'ichida wapụta obi ihe n'ichida Anachi onye ọmọka dịrị mma Waka mụ n'iso Igba Kwesigo ndị Igbo anyị bụ Igbo ekwesigo ndị Igbo ekwesigo iji obodo Naịjirịa iwe anyị ya tụwo na mma nakwane mma na ọ na mma na ije n'ụwa dị ogbuo isi ka gema ụwa dị n'ọma
mmiri na-ezoro ọra n'ụga mmiri na-ezoro onye ọma ọ na-ele ibe mere okechukwu ndụ eme wezobe mma ahụ na nneli wezobe mma onye haiji elebo ndị haiji ibe mere obi nna nwanne m weme ọna ndị ọba na-ede m uchenna wee ji agha gbara ọtọrọ eke oni kalarụ iwe menye keneti nwe igwe ụdị ego ahụ na ndị okporo niile onye ọmara ndị egwu eme n'ọlụo ibe menye Titus nwoke ike mụrụ Anko Nigeria Limited udogwu ịkalarụ iwe mmenye na-emeka gboo agbabalaika ọ na mechi udo eze udo na alaba eze udo agbabalaika ọyọma iwe mmenye ọkụmegbu na m iwe mmenye ọlamma ụlọ mma oke bido na m ozi mazi nwoke akwụkwọ ebi ahụ nwere eze ama onye ọka dịrị mma aka na-elọ ụlọ ya Mrs. Chimezi ụka bụ ada dedi ọrụ mma onye ọjọọ bịara ụwa n'ozizo ada ahụ iwe ọ na-eme n'igbo na-ewe n'iwe alili egbu ọmụwe ụwa na-agagba mma na ahụ na mma na dịka bala na-egwu agwa ụgwọ ya ụlọ efula egelebịa anụ na-egwuli igbo na Lagos ihe oke ego ụwa m na-egwe m ije n'ụwa na-ekwu ịgba iwe na-ebe ndị igbo nọ na-enwe m iwe wee na-ewute m n'obi nọ na-ewute m iwe menezi ọhịma onye ọka dịrị mma